Yeah, good afternoon, everyone. I hope you can hear MaaziEzeoke loud and clear. MaaziEzeoke is headed to the global Igbo International Festival of Arts and Culture. You know, dịka esi asụ ya n'ala Igbo, ebe niile ive ya eme, ndị niile bụ ndị Igbo ya nọ ebe. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị nọ na United Kingdom, ị nọrọ ebe ma na ive kwale. Ọkwanụ maka vidiyo a na-eme na ọdio madro, mana ihe amafụ na MaaziEzeoke n'obodo m. Abịagwo m maka na ife ndị Igbo na-eme. Igbo kachanụ! Igbo kachanụ! Igbo rienụ! Igbo lizuenụ! Nke onye chiri ya zelụ. Ọ bụrụ na o nwee ndị ichie na-ene ma anyị ụnụ ya anala ịtọ. Anyị ekenegodi ndị nna anyị ma na ndị egede. Ndị ekene. Ụfọdụ n'ime ụnụ ọ bụrụ na m ga-eweta akụpe. Ka m kedu ebe akụpe kenyere m akụpe m kedu ebe ọ dị. Ka m kene ebe a. Ọgwụ nke ka bụ mbido ka anyị na-ebido. N'ọkwọnụ m nwa bụ MaaziEzeoke ifugwu ya n'ọkwọ mmụ bụ onye njenje nke izizi n'Ezinifo. Ifugwu ya ọkwọ onye njenje ka m bụ. So wee bụrụ ya n'Igbo ya adị anyị adị ka echi. Ọ bụrụ na ị kwenyere n'ife anyị na-ekwu mee itiela anyị ọfọ na anyị aga ọfọ anyị agụke n'ọfọ anyị ọfọ bụkwa n'ikpe ekpele na ọrụkwanụ nke ọha abụ emesi efu ọtụtụ n'ime ụlọ asị na ndị bụzi ndị ọfọ ịgọzi ọfọ ikpe ekpele ndị nna anyị bazi wee mee bụzi ịgọ mmụọ na ọrụ etu ọ dị onye ọbụla ya esonye anyị taata na kpọtọkpọtọ ya agba n'anya efu na mụ bụ MaaziEzeoke si ka anyị jekene London na ara enye visa na abụrọ na ode anyị enwetala ihe abụ visa anyị enwetagokwonu visa na anyị nọ n'obodo mana ịma na dịka nsi wee bụrụ onye njem nwere ebe m ara eje akwụkwọ n'ụlọ we've just ka njekene ka mmalụ ka ya bụ ibe si eme ka mmalụ ka ya bụ eke si anya anwụ ịma na dịka obodo si wee kwadosie onwe fa ebe ọ bụla ị na-eji itinye nke ndị oyibo na-akpọ navigation bụrụ ị na-aga wee tinye navigation amụrụ m ebe m na-eji ibe mma na nna anya n'ụzọ ịfụ na a na-anya n'ụzọ enwụrụ galop enwụrụ gbamgbam maka na ebe na-eme na-eselu mụ na ndị na-achị ọchị okwu ije ọbụ adịrọ mma onye ọbụla ewebe iwe si ya adọrọkwa m na biznes ime ka unu nwebe aṅụrị ma biznes bụ ife niile bụ na-emetụ anyị bụ ndị ogbenye ya na-ekwu ya. You know why I am the tormentor of bad governance? All those evil, all those bad things, we say them. But one thing we don't do is that we do not insult. But it's about telling you the truth. Nah, the truth must be said, irrespective of whose cause is God. However, so like I said, people, I am headed to Enfield, United Kingdom, where the global Igbo in the United Kingdom is having an event called Igbo Festival of Arts and Culture. You know, I think it has its name according to their culture minister yesterday, whom I spoke to in an interview yesterday. Said it has it derives its name because I think it's called IFAC,
from the first act 76. You know, so the whole point here is, people, that we are going to see all of us there. I hope you are coming. MaaziEzeoke King nke Nigeria ekene kwome. Asina ekene onye ọma obi ugwu. I asina agụghị ụzọ agụghị ọnụ. Anyị na-akpọkụkwa ọnụnụ ka anyị kpọkuo Chukwu okike nke bi n'eluigwe. Ọmama amasị onye nọ n'elu ụlan n'ebe ndọkwasị ụkwụ ya. Onye kelee enu ma kekwa anyị, kee anyị ka ife dị ana n'ime, kee enu ka ife dị enu n'ime, ife dị n'elu, ka osimiri ka ife niile dị n'ime osimiri, ka ọfịa wee were ife niile dị n'ọfịa wee fiesie ya mma. Ọ bụrụ ndị chuzi ha sịghị na ya bụ Chukwu a na-ekwukwo n'okwu ya chi nke ukwu na ọ bụkwa nke udoza, mana ha sị na ndị be anyị mụrụkwa ife a na-abụ udoza na ife anyị mapụta ya bụ Chukwu okike bụ ọmama amasị onye nọ n'eluigwe ụlan ebe tụkwasị okwu ya. Ị na-asị na ọ ya adịla anyị mma, ọ ya adịla anyị mma na mbọsị eke onye kweta na ọ ya na-ekwe ise. Ọ ya adịla anyị niile na mbọsị eke, dịla anyị mma na mbọsị orie, dịla anyị mma na mbọsị afọ, ma dịkwasịala anyị mma na mbọsị nkwọ. Na nkwọ ya kwụtala anyị ife ọma. Eke ya na-ekele anyị ike anyị wee na-eje. Afọ ya afọgbusila anyị ndị ilo anyị niile. Orie oye eretala anyị ife niile dị mma. Ọ ya ekwepụ ka ndị niile bụ ndị ọjọọ ghara ilota anyị, ka ha ghara ilu wee luo ebe anyị nọ. O wee bụrụ ya na asụkwa na ara arapụ isi aka wala abụọ ya. Ọ bụrụ na dịka ife si wee dị, ama na ife emebisikwa, mana o nwere nke ọ ka emebisiri na nnukwu. Ife a na-ekwu na ife na ịbịa n'ala Igbo na ndị na-eme ikeji na ndị na-eme ife ndị ọzọ ara eji ọkwazi n'ụlọ. Ndị Igbo nọ nzi n'obodo oyibo wee sị, nwanne m obodo dịrị Antoni ọ sị na edesha mgbe mbụkwana maazị na-adị n'cha abụọ ọkwa nke wee na-eme ka dị wee ba ka o wee na-eme ka o wee dị mma. Ọ bụrụ nna anyị Umeike mgbe ọ nọ ikene ya bụ ike ndewo ọ sị gị ndewo ka ọ dị mma, nke nne gị ọkachamalụ, nke nwanne gị ọfụma. So wee bụrụ ya, now it is good to always be good. Ụzọ ndị ọcha anyị na-anya moto, itinye moto n'ọtọpilot, itinisi ya aka enu n'elu moto a na-aga. Ọmandịlị ndị niile bụ na-achị mma mebisi ya bụ anyị n'ihi ya nọ na be ndị ọcha. Ịrapụ moto gị aka, moto gị na-aga, moto gị ewere aka ya na-agala onye ọdụ onye. Waya dịlịkwa mma. Nke Baịbụl na ị nwere ike ịra moto gị aka ka ọ gaa nwere maka galọpụ ya, even sef moto Nwachukwu dị ike galọpụ akụchi ya azụ. Onwe moto pụtala n'ihu, moto ewere aka ya kwụsị. Ọ dịsị ya ọkatị ya ka ọ dị mma, ọ dị njọ ya dị mma. Mana ihe anyị ama bụ maazị ka na-eje ka na-eje eje. Anyị adọbụla ibu dị ya le unu ya akabazi arụ, onye jewu alụ ile abụ ya. Ọ bụrụ na ị nọ London, ị nọrọ ebe a na-eme ibe ma na ị nọrọ mma. Ọ bụrụ na ị bịa London, ị bịara ebe a na-eme ibe jụọ onye ịbịa na nke si ahụ gịnị mere o ji ghọọ gha ahụ. Maka na onye ọbụla bụ onye Igbo
kwesịrị ịnọ ebe a na-eme ife ọ bụrụ na ị nọrịa jụọ ase. Good afternoon, that's Metric. Imade, I greet you. I greet everybody. I'm aware that it's a Saturday afternoon, and everybody is busy. But here am I, MaaziEzeoke, heading to the event, Igbo Arts, Festival of Arts and Culture, United Kingdom. Ọ bụrụ ndị na-ekwu na jụọ ọ na-eme ka ọrụ eme ọrụ eme ka ọrụ eme mana ọ bụrụkwa ụdị omume nke Odumeje maka na Odumeje mee vidiyo wee sị na onye kpata ya aka na mmadụ nwa nwa wee maa ya ọla ihe ọ ya eme onye ebe aka edere na olue mbọsị ahịa kutu geeti unu uke ya o wee bịa machata ka ọsa wee maa janja onye sekuriti wee si n'azụ wee kuo Odumeje ọla bụ ya na-akpọ ekumeku wee kuo ya ọla Odumeje lezozie na ọkwa ya nwa bụ onye si na onye kuo ya ọla n'ife ọhịa eme onye ekuzie ya ọla oluzozie na ọnwụkwọ n'ife ọhịa eme onye so o wee bụrụ ka wee bụrụ inu Odumeje lezozie na o nwere pawa o nwere a na-akpọ Indaboski Bahos olozosikwa ọrị na o nwee pawa ọ sị na ọ ka emetụrụ aka na-akpọ Ganduje olozo na ọ ya bụ obe mmadụ Ọgalonius biko na Odumeje arụ na amụọkwa gị amụma na pawa niile Odumeje si na o nwee security man vigilante wee si n'azụ isi wee kuo Odumeje okukumeku Odumeje baa ụwa by force. Biko anụ m aka biko ka m mụla amụ ọrụ m nwa bụ onye nwe unu ọrụkọnụ m nwa mana obi aṅụrị dịkwa abụ na nkịtị onye ọ daba iche inwe aṅụrị mana the only thing dịkwa na ya bụ na Elder Deli Ajifo is na ịnọ n'ụzọ ifugoro ka Maazi dị ya abịa ka mụ na efusi ebe bụ na anọ mụnwa nọ n'ụzọ na-eje ifu ka anyị si anya mụnwa na-anya onwe m enwere m draiva mana ọ bụla awa politicians kịta ihe ya naanị fịọ mana na-esi isi anyị na ọ nwụrụ n'onye na onwe ebe ọ bụla ịnụ fịọ ọ bụrụ ambulance bụ onye arụ adịrọ bụ onye na-eji ebute onye arụ adịrọ ana m eche ike ịtụ anyị ga-esi wee mee ka ndị niile bụ ndị na-ezu anyị ori bụ awa politicians ha wee sarin na-aga ka anyị sị ha nọ maka ha dị sik ka ha ji eji sarin Christians in powers is not when government comes. So in akọwa na Odumeje power nke erulo na power government. And to be honest with you, that slap enter. But in as much as I condemn that slap, for those of you who do not understand it, I must put a disclaimer. I condemn that Odumeje slap. You know, it's an abuse of power. Also, it was also wrong. I can understand the psychology. It is also wrong for Odumeje to have tried. There can be a one. Can people go open bins man? Or one event can have both ways. Can people both more? Can she go that canis? But I would do me, come where what I can care about him.
so ebupugo m ogbu efi ịma na ife bụ onyere m ọrụkwa ụdị ife ụmụazị na-abụba kpụsịa na Lagos kpụsịa na London ara ekpu eje village mana nke anyị nwa bụ ka ọ abụ kpụsịa anyị bụrụ ndị ichie anyị anọrụ wee na-edozi obodo mana ụmụazị anyị sisi bụ na obodo anyị adị mma maka na nke bụ eziokwu na ife nwanne na-ekwu ya na Igbo onye ọdọrọ m otu no out na ọkwa na anyị nwa na ife na-egbu nte nọ nte n'ugwu ọkwa na anyị bụ na na-adọrọ mma anyị makwa na o nwere nke ndị bịara abịa na-achụ efi na-eme anyị ma ebe ba nọ mana nke anyị na-eme ka maka na ọ bụrụ na anyị kwụsị nke anyị na-eme nke ndị oyibo na-akpọ trafik ọbịa ọ bụrụ na anyị kwụsị ifugu ya abanye trafik iwelusi aka gị nyaba ọtọpilot ga-apụọ mana ọ bụrụ na anyị kwụsị nke anyị na-eme anyị agbakọzi ya n'aka ụmụnne m na-anwabụkwa n'ebe agbakọ aka wee chụba ndị bịara abịa mana ọ bụrụ na anyị abịazi na-achụ onwe anyị onye ọbụla ndị niile Igbo ji ibili agba ọsọ ndị nafe agbago ọsọ bụ na ife ọ ga-emekụta anyị nnukwu maka na anya onwe onye mụ na ya nọ na kalkuleti ịbịa n'ala Igbo o nwere ndị bụ na ha nata na Krismas ọbụla ibadibad na nwere ife sokwasị mesie ma ị gaghị eli ma ị gaghị enye ndị mmadụ ọ bụrụ na mgbe a na-eli ji ka m nwere onwe mmadụ na o nwere ọka nnọrụ na village ịnọ ya 1 week nọ ya 2 weeks ka 1 million ghara ibu na-arụ gosi nwe onye ya abịasịghị na nwa ya ekwesịghị ịbụ ugwu na ọgwụ ma ọ bụrụ na agwagodighị agwụ nwe ndị ihe enyesa efu ya ime megasịa n'ife a na-eme tomorrow ka ihe esi n'ọha n'Igbo 2 weeks ihe agba petrol ihe anọzi n'ọfụma na ghara ispend ọbụgodi 1 million ọkwa m nwa ara m ekwu ọzụkwa ndị nwere ego nwere ego anyị nwa bụ ụmụazị anyị ka na-asa arụ n'afọ ọzọ nwere ka gị na ndị ichie ya anọ esi Enugu wee butalụ m nkwụ a na-ebuta 1 gallon nkwụ enu a na-ebutalụ m 7.5 maka ara atụ ya mmiri ịtụwa ya mmiri mma nwazi anọkọtazi ya anyị wee zọba ihe anyị na-azọ wee sị na anyị na-azọzi n'ọmbọsị ọbụla bụ Mọnde na anyị ayizi ala maka na ihe njibi ya na-eyi ala bụ onye ọbụla ya nọ n'ụlọ onye pụta egbuo ya ụfọdụ asị na ọ bụrụ anyị nwa na-eme ya akpọbazie anyị akpọba ndị mmadụ unknown men ụfọdụ si na UGM mana o wee bụrụ na mgbe ọbụla ejide ya bụ mmọnwụ yipụ ya ọ bụrụ na onye nọ n'ime mmọnwụ onye anyị ma agba mbụ otu n'ogwe agba abụọ otu n'ogwe ejide mmọnwụ nke izizi yipụ ya etie ọkwọle chali nwa mgbafọ na onye evu ya na ya bi na akụkụ ụlọ bụ onye nọzi n'ime ife evu anyị na-egwu n'ime agwụ mana ka ezi ka eji asị na ọrụzi onye otu mmemme anyị so wee na-eme ife agba abụ atụ n'ogwe egbupụkwa ya bụ mmọnwụ ọ bụrụ na na nwata ahụ amụrụ na onye ọgụ agbakwa atọ ọtụkwa n'ogwe egbupụ ya bụ mmọnwụ ka nkọsiala unu nke na-emezi n'ogwe maka na agbago mbụ ọba n'ogwe agba abụọ ọba n'ogwe agba atọ ọba n'ogwe agba anọ ọba n'ogwe agba ise ọba n'ogwe
ndị nọzi n'akụkụ fụzi ebe a na-agba ife efufu na ọ na-agba emesi ọbazi ya n'ogwe ọ dịghị ka ha ya gbachi nkịtị. Onye ndị ilo gba gburugburu na-eche ndị ya nche. Ndị niile bụ na-eme achọburu m ihe a yalie m unu ka esi enyesi unu 20 pounds wee mesịa ife wee ka emee unu ihe niile emere unu anwụrụ. Gịnị ka fa ya eme? Ha wee pụtazi anụnụ wee mụnye ọkụ maka na anyị nwabidoro ya. Mana ọ bụrụ na anyị gwara onwe anyị eziokwu na anyị nwabidoro ya, ịma na udo anyị anatala. Unu kwụsịalụ echi. Ihe njekwu okwu bụ na abụ m onye ichie achị m nze chi ọzọ na mma akwụ n'eziokwu mbọsị m ekwu ozikwa okwu ya kwụ ozikwa n'eziokwu. Ọ bụkwa oyi mmadụ mụrụ aṅụ anị nzọdo okwu ya tigbukwa m. Ndị ọzọ wee nyezi aka anyị wee na-akpasasịsị be anyị. Nwanne m dike ara abụ dike ka esi ama dike abụrụ etu isi bịa kpata abị nna anyị. Dike bụ ka ihe dike ji eme ebe ọzọ. Kedu ike dike ka wee kele ike wee natabi ya. Dike arọ ịpụta ịkpasa abị nna anyị. Ịkpasa abị nna anyị na iwe na-ewe. Gịnị na-eweghị iwe na unu jee nzukọ gị na mmadụ kọọ ọnụ iwe wee webe anyị wee natazịa si ndị be niile na onwezi onye ya pụ n'ụlọ, onwezi onye ya eli nri, ịkpasasị ya beghị, ikuri ya beghị. Nwanne m, ọ bụrụ onye gịnị ya palụ melụ ife n'ụlọ nzukọ, ọ bụrụ onye ka ị na-emegide. A sịkwa na efi dine na akpụkpụ ya kama ka ị na-emegide. Mana ọ bụrụ na ife eji amakwanụ dike na ịma ala ife nwa mmiri ala idozi ebe iche ịkpa mkpamkpa ijezi ebe ndị ọzọ ịkpa mkpamkpa maka na ọ beghị ibu ka ọ ya bụ emesịa ịnata ịnọlanị. O nwere vidiyo ife anyị gafu eme echi 8 o'clock Nigerian time. Achọrọ m onye ọbụla bụ onye Igbo mọsụ tunin. O nwere njenje midia na ndị inter-society na ndị international community na America, Canada, Switzerland. Mụnwa bụ MaaziEzeoke onye ga-ankọ ya na mgbede echi 8 o'clock na njenje midia. Anyị ga-egosi ụwa ka ndị amị si wee rapụ ife agwa afafa ji alụba wee bịa na-agba unu ọkụ n'ala Igbo. Ọtụtụ n'ime anyị ọ na-abụ ngosi ihe unu na-ede ụfọdụ asị mgbe isi o nwere oyi nwoke ọsị ma onye na-edede ụdị ife enwe alazụkwoludili alazụ mgbe a na-ala nne ya. Sọrị, mana m na-ekwu ele enwe maka na ọ nwere etu ọzọ m ga-esi kwuo ndị Igbo ka okwu na-ekwu ara m agwa ụmụazị. Ọ bụrụ na ịbụ nwata asị m obodo ya obodo pụọ amara agwa ụmụazị nọ ndị okenye ma ife ka a na-agwa ife enwe. A na-ekwu ife a na-ekwu. Ụfọdụ n'ime anyị a na-eme na onye nwa bụ sabo na onye nwa bụ sabo. Ị na-amụ amụ maka na akwụkwọ nsọ ka olu mgbe Jesu ọ gbajuru dọlụ ọsị nna biko gbaghalụ ha na va amara ife va na-eme. Sọsọ ihe nna ya ọ bụ nna biko gbaghalụ baba na va amasịrọ ife va na-eme. Na va amasịrọ ifefa na-eme. O wee bụrụ ya ihe nna agwa anyị bụ na olu echi anyị ga-egosi ụwa niile echi bụ Sọnde 8 o'clock olu ọkụ elekere 8 nke mgbede. Anyị ga-egosi ụwa ka ndị amị nke anyị na-akpọ ndị nchekwa obodo ọlụ ha bụ ịsụ ya n'oyibo ọ bụrụ protecting the territorial integrity of a nation, iji gosi na ka ndị ọzọ bụ ndị abụghị ndị obodo ga-abịa wakpo anyị mana ha wee bịazie n'ala Igbo wee na-akpa mkpamkpa. Anyị ma na o nwere ndị na-abụ ndị na-eme ọsụ ọgha ha bịa gbagbuo ndị uwe ojii. Mana ama na ụfọdụ ekwuru nke
ya una like but mana nke mbụ na nwa mmụọ enweghị na nwa mmadụ enweghị na nwa mmụọ onye na-agbagbu onye uwe ojii na-agbagbu onye nchekwa ọ kpatalụ nkwa ahụ si ngwelebali ọrụ m wee nwerekwa ike ịkwado ara m akwado ụkwa ife ọjọọ mana ọ bụrụzi ya mgbe ka m kwili onye ire kwili m onye azụ ọ bụrụzi ya mgbe ọ bụrụ na onwe ndị kọmiti ndị Igbo na-akpọ crime onye mere ife ọjọọ investigate ya jee nwụrụ ya enwe usoro a na-akpọ ya process legal process prosecute onye ọ bụrụ na ịchọta na ya nwameli eziokwu excluding proving all reasonable beyond all reasonable doubt onye bụ nga n'afọrọkwa m onye ụlọ ikpe to nga ebe a na-eme riot ọrụ eme na afụ na ọdịm ebe onye ụlọ ikpe to nga na ihe na-esekwu n'okwu bụ extrajudiciary. That's why it be extrajudiciary. There was no judicial process. The person was not, brought before a competent court of jurisdiction. Nekwurekwu n'akara aka gba gịnị dịzi iche na ya bụ ndị na-eme mkpamkpa na ya bụ ndị na-aghọ ala a na-adịọkwa na-ebu agha ala ahụ bụkwa n'ihe a na-ekwu ihe nwụrụ onye na-akwado ife ọjọọ. So what we are doing tomorrow apart from event nke a maka na ọ bụrụkwa ili ji maka na ndị ya si na onwe ndị ha na-achọ nwụrụkwa na onwe ndị na-achị ndị ka ive bụ ya bụ ili ji nwụrụkwa na onwe ndị nọ mana ihe a na-ekwu okwu bụ na ọ bụrụ na onwe ife menụ ma ndị polisi na DSS na army they have no right to destroy, to burn, to set ablaze, and to bring down any house or properties. You cannot gather motorcycles and gather kekes and burn them. The same way I condemn it and call it barbarism, call it stupidity, call it above the adjective image you could qualify. It is wickedness. The same way I condemn that act of the military, burning innocent civilian houses, killing them, destroying their properties, and there are civil societies fighting on behalf of these people, and we support them financially and otherwise. I support them. Operation Python Dance 3. MaaziEzeoke, my case can on Federal High Court or CAP to stop it. And also to prosecute the former chief of staff. And not only in the same way, Nsina condemn the same Kamasi, Unyo na Ejaba Uno Undu Wojiogo. Iremete Bronibo. Obu na-etu ọya bụ agbasi ọkụ ewelu m deletu anyị nwetụkwa ego ka anyị jee lụgharịa unu uwe ojii ka anyị lụgharịa ka anyị weta sekuriti ka anyị gota anyị na-atụ ego gota mkpọ na gota mkpọ ịma ọrụkwanụ akwụ m na okwu nnekwara m agba ụmụazị gota ife nchekwa mụ na ịma mkpọ enwe a na-akpụ ya mkpọ ife nchekwa na agịrị nke ndị Igbo na-akpọ granọt na-agịrị mkpụrụ agịrị na-enye ndị ọrụ nchekwa obodo mana ndị ọrụ nchekwa obodo ya egwu na-atụzibi ije ebe a na-akwa akwamozu ndị ọrụ obodo ara ejizi mkpọ ara ejizi agịrị abịazi ewelu osisi ka ndị ewelu 4x4 abi 2x2 ka ndị na-atụchiri mmadụ ntu n'ụzọ ya nwabụzi ihe ha ji aga maka gịnị maka na ụmụazị anyị bịazie awakpụva n'alụva ife eweta eji alụ ọrụ ọ dọrọ mmanụ
mmadụ ya ekwu ya mmadụ ya ekwu ọ dịrọ mma ihe anyị na-ekwu bụ na ana Igbo ya adị mma ọ ya adịla anyị gụnwa na anyị nene m anya ọ ya adịla mma mụnwa na-ekwu okwu ọ ya adịla mma na asịkwa na ekene kene ike nyụla arụ ekene kene ike nyụla arụ okenekwa n'ime nyụla isi ya na ọ dịrị isi ikene ike nyụla arụ ikene ime nyụla isi ya na ọ kwọrọ nwa dị ike nyụla arụ fụ onye bụpụrụ ya asọ gịnị ka a na-akọdo ive biko mmadụ agwụkwọ m translate ọ bụrụ na Igbo ya eghere eghe na ire aghọta ife mma enyela ya aka jee gwa nna anyị ọ bụ na nne ya nọ chekwụbọ nkwụrụ ya si na MaaziEzeoke ese biko si kụziala ụdị Igbo na ike na-aghọta ife na-ekwu maka na ife a na-ekwu ọ na-aga n'ụwa niile ma n'iru akwụkwọ ndị niile na-enye nne ma ebe ife a na-eme ife na ọrụ ara m ekwuola okwu a na-agwa m ofeke ọ bụrụ na Igbo ofeke iwe webe gị fata onye ị na-ene nne m Igbo na-ewe gị mụ agwala isi na Igbo ofeke na ịmara ife na-emenụ eji asago gị isi saa gị isi welu fake news na information nwụrụ anwụ tinye na ya that's why iwe ya eji wee na-ewe ị na-enene m nkịta abụ na iwe na-ewe Igbo ofeke ka ịbụ na ịmara ife na-emenụ and ihe ọzọ mma gwa anyị tupu na-emechikwa afụgo m na ịpụta n'iru akwụkwọ fụ na ma YouTube na ihe ndị ọzọ ịfụ mmadụ mepe ọnụ na-akọ wa ma na onwere m ọ mara ife na-eme ọ na-akọ ife ọnụ na ife agwala ya bụ onye mụ ife na-eme anya nwere eme mgbe ụfọdụ ọtụtụ n'ime ụlọ na-azụ ya na nke a na-eme nke ọzọ na-eme maazị uru ara ekwu okwu ịmala ife na-eme ọ bụrụ okwu niile maka ha sị na ọ na-agba atụọla ọmalụ atụọla ofeke ofenye isi n'ọhịa atụọla ọmalụ atụọla ofeke ofenye isi n'ọhịa ife na-eme bụ ife ndị mmanụ ndị ichie na ndị egede kwesịrị ibido tinyebe anya ndị ibidogo na-etinye anya ịpụta ịtụ na Anambra steeti anyị na anyị ga-sị kụsasị ya gịnị kụsasị gbukwuo gị di ya kụsasị ya gịnị be nna m ebe na-atọ ka gịnị ebe ọ ya bụ ịnọlụ gị na ụmụnna ya nọlụ ibute nkwụ ọcha gị na ndị mmadụ anọlụ ibu iwetawa ofu obene ịgbalụ onye anwụsị onye nwanne ya nweta mpiatụ m nkwụọ mpiatụ na ndị nke ọzọ ndị nọ agbata obi ama na nnọ na nkwụ ọcha dị onye mkpokọta ọbịa gị na ya nọlụ nwụrụ na-enye nwanne ya nsị ka ya nọkọtazịa ịpụtazịa na-ezo ezo ichie dịka MaaziEzeoke mpụtazịa nnaije ewelu m keke na-akpaghalị a na-ezonara ụmụazị na gịnị ji wee mee anyị ghọtara na iwe na-ewe onye ọbụla ọ bụ na ofu ife bụ ka anyị na-ekwu na adọrọ mma mana ọ bụrụ ozi mgbe ị egbu onye bụ ije gbukwa nwanne gị gịnị ya na-ata ya bụ afọ ijide ya nke mere na nkwụ ụga n'akụkụ be m within the week mmadụ pụta ọsị na o si ihi ọma na o si ebe nwa ịbịa ụga unu na-abịa anakọrọ ndị mmadụ motosaịkụl in the name of gịnị? What kind of rubbish is that? Na-esi ihe ọma na-esi awa mma na-esi ihe ala what kind of rubbish is that? Unu nakọrọsịala ndị mmadụ motosaịkụl ngwa na-ejide gị ofu onye n'ime ha maka na ndị mmadụ na-ewe iwe o nwere onye ihe a na-ekwu. Listen, many of you ka m gwa na eziokwu amarọ m ụmụ onye kama amarọ m ma Anthony or whatever bụ afọ fụrụ m na Ethiopia January this year ọfụm ọ dị kenesi ya ọsị ma mụnwa bụ MaaziEzeoke si MaaziEzeoke na mgbe mbụ na ọ na-ewelu m iwe si gịnị ka m mekwa onye a na-agwa gị na Hamburg Germany ọ bụ na
onye Enugu ka ọ bụ o so m si Ethiopia bịa Maazi oke anyị lụ Ethiopia ya nwa jebe Frankfurt no ya nwa jebe Hamburg banyezi nke plane na-eje Hamburg mụ nwa banye plane na-ejezi ebe m na-eje mana n'ime Ethiopia n'ime Addis Ababa ka ọ nọ na-asị na ihe o ji na-ewebulu m iwe bụ na ọ laikụrụ otu m si ekwu okwu nsị aka ka m si ekwu o si na m ara sọpọtụ ife a na-eme sị aka na m ara sọpọtụ ife a na-eme o si na ọ na-abụ ka a na-ekwu ka eme egbusisia ndị polisi gbusisi na m ara sọpọtụ ya si oke mana isi na ị na-eweburu m iwe gị na-emezi na o si m ka ọ gwa m eziokwu na ọ natara Enugu beva since November wee nọọ ya nọsịa November wee nọọ ya nọsịa Christmas wee nọọ ya wee nọọ early January ọ sị mana biko ka ọ gwa m na ọ dị sorry na ọ na-ewelu m iwe na ọ nọsịa ya wee ghọta ihe m nwa na-afụ ihe m na-ekwu si ofu ọnụ ga iji eli ji iji eli ede ka iji ekwu mma ya ka iji ekwu njọ ị na-ewelu m iwe I don't know ịdị nwere obi aṅụrị I don't know but what I know bụ na ọ bụrụ na mụnwa bụ MaaziEzeoke na kpọọ ụla tata na m etetarọ eziokwu niile m fụ na ndụ m kwesịrị ịgwa ndị Igbo ka m na-agwafa na o nwere ihe ya eme m nwa mbọsị ọbụla m ga-echekata echiche chee ka m na-esi wee tinye aka ka emebi ya n'Igbo Chukwu biko ekwela ka m fụ echi n'ala Igbo bụ obodo m ọ bụrụ na ajụọ m kedu ihe m chọrọ ịjụọ m kedu ihe m chọrọ ihe m chọrọ kịta bụ lisef isi m nọ ka enye anyị Republic of ala Igbo achọrọ m nke ka ekebi ya si na ka mụ na mba m ka mụnwa chụkiri nke ala Igbo abụ ife m chọrọ ka unu nke ọzọ maka na ala Igbo nke ọzọ unu na-ekwu bụ na mgbe ụfọdụ ọmụrụ ma ngwugwu isi anyị ọdụ kedu ka ihe nna nna anyị adịbalụ tupu a wee mụọ Jesu Igbo adịgo tupu a wee mụọ Jesu ịpụtazi ya isi m nọ nke ndị Portuguese weta afaba ka m ejejezaba Okeke nwaanyị dịkwa ntị njọ wee gwa na ọgụgụ isi unu na-eme na mụnwa bụkwa nke mkpu ka nke mkpu ya ka mkpu so na ihe ọbụla ga-eme ka n'Igbo bụ nna nna anyị aranye anyị n'aka o mebie mma esonia onye na-agwa gị ha mgbe ụfọdụ na-ene n'ihe unu na-ede ma ndị na-ebe afọ ife unu na-ede site n'ihe mmadụ na-ede ị ga-ama onye nọgolu na n'Igbo onye pugo na n'Igbo taa aka sọsọ ihe niile ọma n'Igbo bụ ihe a na-agụ ya agwa sọsọ ihe niile ọma maka n'Igbo bụ ihe ọ nụrụ na ntị sọsọ ihe niile ọma biko na ọ dịkwa ka not London okay sorry biko gbaghalụnụ m na ife nji eme njem ọnwa ebe ọ si ntọnụa dịka ọ dịkwa ife efu m na-ekwu emegokwa m mistake ọ adịgolu m 2.7 miles na njem emegwa m mistake akakwa m ịnọ n'aka nri mana ọkwa ife ebe a na-ekwu ọgwụ maka ala Igbo ka ala Igbo wee dị mma ka ala Igbo wee dị mma ka a na-eme ife so I think I need to probably go back and turn 1.7 miles I'll turn maybe I think so ụmụnne m dịka ife m na-ekwu o wee bụrụ ya na anyị ga-ama ife anyị ga-eme biko ụmụnne m ndị nọ n'obodo oyibo na onwero ebe na mmadụ gwakọta gị na ndị dị etu a na-emebi ya n'Igbo na a na-eme ya ihe m na-ayọ gị because etu anyị si mebigo ya n'Igbo
rue kịta gị nwa n'obodo oyibo na-eme wa give us this wa ihe anata m kwụsị ya n'Igbo maka na ndị ya abịa kpụrụ gị bụ ụmụnne gị ga-abịa tọrọ gị ndị ntọrọ ya atọ gị bụ ụmụnne gị 95% of ndị ntọ ya atọ gị bụ ụmụnne anyị mana o nwere ndị ke ndị ugwu na-eme mana ọnwa jaa mana ọ bụrụ na mụ na gị kwụsị nke anyị na-eme ka anyị chụbava onye nwoke onye na nka ka mụ na ya nwere argument a na-eme ọ sị na ndị ugwu na-eme nke a na-eme nke si ya biko ndị ugwu ị na Amerịka egwu na-atụ ya nata na nka ndị ugwu mere egwu ji atụ ya nata na nka ihe mere egwu ji atụ ya nata na nka bụ ụmụnne gị nọ na nka na ọkwọ na oke nọ n'ụlọ gwa nke nọ n'ilo na azụ dị na ngịga na ọ bụrụ maka na ọ bụrụ na mụ na anyị mee ka ndị Igbo bụrụ ndị Igbo anyị kpuchie onwe anyị onwere si na ọmụnwa gwale onwe rọ aka amụrụ n'onye ya bata o mekwunu m n'anya ụmụ ekwe anyị na-akpọ onye ekwe n'ụzọ ga a na-alụ ọlụ ha na-akpọ ọlụ ụzọ ọlụ okporo ya kụwa ya kokokotiko ihe ya ihe ọ mụpụtara ọ ga-ekwekwe tike a na-alụ ya mgbe Disemba afọ okulu dịgo ewere ọgwụ na-akụlụ ha ekwe ọ ekwekwe tike. It's a sign of motivation. Nwe nke a na-akpọ onye ekwe n'ụzọ ga ịnụ ha na-ekwe onye ekwe n'ụzọ ga ọ bụrụgodo Igbo ya mara ma ụfọdụ n'ụmụ ụlọ amakwa ife a na-akpọ Igbo giri ọ bụrụgodo Igbo giri ka iweta tụchibe ụzọ maka na o nwee ife mee na o nwee ndị na-aga na ọ bụla obejiri ka iji kwụrụ malụ n'ebe anya. That is the communal spirit and that is the Igbo spirit. And where have we left them? I know we are angry that things are not right. I am angry too. I am angry. I am angry because now I am here going for an Igbo event. I come out like Kobuno on Ikeji. Man, at that Ikeji, I told us how I was nearly kidnapped on the 29th. They posted it. Nirum ebulonye na rondi zogo. Onye bu Lexus white. Ebulia. If we reverve neguna. Iha okuku basi cha no oyi ofu akwa. Ụzọ of mmisi na osigo mbakwara about turn bakwa. Mana nsogbu adịrọ ụzọ dị ndụ ma jadi nia. Please enwere m galop. Ọ bụ bai kita ugwu ebubegwo mgbu, azụ ebubegwo mgbu, obi ebubegwo mgbu. Mana na eni ya ịnanya. Ihe ma bụ nwa na-agbazi moto. Ọkwọnụ maka na m na-eme life if not the navigation kwesịkwara na ị na-ekwu okwu ọkwọnụ n'ọgbọ maka ọgwụ mana etu nwe m na-eme life ọrụ osis bụ ọdio so ọdio osis bụ ọdio mụ na unu ya eji na-ekwu okwu so biko na ụmụnne m ndị nọ obodo oyibo a na-asịlụ na-asị rinne njọ na-emebe anyị bụ anyị nwa bụ ndị Igbo bịa n'isi abụrụ m etu ọzọ m esikwu ya a sị na onye egwuru n'anya ọmarọ na-abọ ya ntọ ya ama a na-asịlụ na-asị ịchọ ịma ma ife nna agwa ya ọ bụ eziokwu na taa n'Igbo bịa nọ izu ụka 6 minimum 4 weeks drive around oyi nwoke Chukwumeze Adachie onye bụ onye isi ndị Igbo na Germany ka ọ na-abụ mgbe ọbụla ọ nata sọsọ m nwa n'anya onwe m enwere m police escort enwere m nke
driver or less ma ndị be m ka ọ na-anya nwa chika ana m anya onwe m biko mana asị ka isi eme ụdị ya ka mgbe ọbụla sọsọ nwa na-anya I mean, I trust myself, I trust my driver because I'm everywhere. Kita say we had na next week and may England in Yamoto say Netherlands. You see from right, if on your left, may see Netherlands, Germany, Chiatako, Mbatako, Nigeria from airport. So I trust myself. Ndozo nyaba fo ifanya fo nwefa owebulia so dike ihe na agba ibu ọ bụrụ na ị chọọ ịma ihe na-agwa ya ọ bụ eziokwu I feel na onye ọbụla nọ obodo oyibo ma ife mere ọ ga-eji pili nwa ọsọsọ ya n'obodo onye ọzọ maka na ibi nwa obodo oyibo nwere ebe ihe ebinwu ihe a na-akpọ hostility Indonesia is the hostile nature. Ebibi. Ego onkoya abu na Nigeria onye je luta 3 rooms. Amankuzi ugunu. Nke abu na every month every month you are living on the edge of being thrown out of your house. So na nwoke ma nwaanyị ọbụla bi n'ụlọ na survive munya. Nwa kweta na onye abu onye nwere ọgụgụ isi onye ma ife. Ka isi ka anyị ga-esi nwa ọgụgụ isi bụrụ onye ma ife wee welu brain wee na-atụlụ m karụ pataki na ani etu anyị si anọ pataki ife na-agba anyị na ịnọlụ ibe ịnataba ụlọ kịta ọ bụrụ na ịbụ onye ihe ọma ịbụ onye nkwere na ịbụ onye obeledu ịbụ onye Igbo ukwu ịbụ onye Delta ịbụ onye Anioma, ịbụ onye Asa, ịbụ onye Igbanke, ịbụ onye Ụmụahịa, ịbụ onye Ibeko. Ịnọlụ ibe na mgbede, gwa onwe ya eziokwu. Two things na-atụ ya egwu n'ịnọlụ ibe na mgbede. One, ihe ga na-atụ gị egwu ọ bụrụ na ị nwee emergency. Kedu ka ị ga-esi mee? Nwa gị nwee emergency, kedu ka ị ga-esi mee? Kedu ụlọ ọgwụ a ga-akpọga nwee? To tell you that the governance and the church has failed catastrophically. Ukorocha can do EFCC Badabia, Ukorocha, Dina land. Na mapali. God save me. Obukwanu no Ukorocha lulu. Wetele ego ndị Igbo niile a na-eme accuse na ojime. Owoli alu n'ọgwụ. Ọkwa ya nwemela apply ka enyi ya ikike ka o wee jee obodo oyibo wee jee gwogo onwe ya. Mana ya bụ Okorocha pụta ọ na-eme achievement ya bụ na ọlụ 21 world class hospital na n'Imo. Oluzie mbọ ya gwasị anyị how world class the hospital omebe apply si court grant anyị ya passport ya ka o wee jee obodo oyibo jee treat onwe ya. From Okeke nwaanyị dị ntị njọ. So gị nwa na nọ diaspora na-eme they are killing us, they are making this, onwere anyị nwa na-edestroy onwe anyị. Dịka sị gị ịnata if even na-agwa ya so onye na-anọ n'ụlọ onye nọ n'ụlọ two things ka ị ga-adị scared na ọ bụ na isi diaspora wee nata two things. Agwụgo gị one bụ na Chineji ihe na-atụ gị nwe egwu mụnwa na onwe m ihe na-atụkwu m egwu kedu inwe emergency, what is your fate? The likelihood that you are not going to survive is very, very high. The second part, ihe ọzọ na-atụ gị egwu arọ onye Fulani, onye ugwu, onye whatever ga-abịa ibuli. No, ihe na-atụ gị egwu isi beghi na-apụta na ịnọbeghị n'abalị ndị ga-awakpo gị. Kedu ndị ga-awakpo gị n'Ogidi? Kedu ndị ga-awakpo gị n'Ekwulọbịa? Kedu ndị ga-awakpo gị na Nkwere? Kedu ndị ga-awakpo gị n'Ihuọma? Kedu ndị ga-awakpo gị n'Akwụdo? Kedu ndị ga-awakpo gị n'Ebonyi, na Beyi, na Ịza, Izi? Kedu ndị ga-awakpo gị?
ụmụnne gị onye ọbụla na-agwọrọ gị ihe ara agwa ya eziokwu onye ọbụla na-agwọrọ gị ihe ara agwa ya eziokwu ụmụnne m na anyị. Yes, we are all angry. We are all angry. But in the moment of our anger, shall we then destroy our land, our homeland, the only homeland we have? The only homeland. I recall when Enugu International Airport was closed. 1 year and 2 months of my life, every single day, the minister hated, the minister hated me. Minister of Aviation hated MaaziEzeoke because I tag him on the Twitter on the morning. The same morning I'll go to his WhatsApp. I have his number. I WhatsApp him. The only thing he couldn't do, because you see it, he reads it, he marks double blue every blessed day. For 1 year, he thought now he can get me 1 week or thereabout. For 1 year and 2 months, I did that. Why? Because I want my brothers and my sisters to leave the place of their abode and not touch feet in Abuja, not touch feet in Lagos, but touch feet in the soil, their father's land, the place of their birth, the place they call home. But today, we're about to destroy that we can even have that. Now, only now, I won't come, I'm scared of gunmen. That's what you will hear. I'm scared. Again. Police Willick, I beg. Police Willick, I beg. Don't worry, my tongue ever because I now say them. Come on, and didn't know when I am mutan obodo Igbo. Didn't know moto. So we can always advocate, but our advocacy must not be anchored on violence. Because he make a boom 1 name. Igbo 1 name. Police bulung nkita kon colleague ya ko parakon nuno ka na ekike ibata na Igbo if 1 name was Monday ijide motorcycle ya gba ya ọkụ ijide keke ya gba ya ọkụ igba ya egbe back don't come out on this Monday. Listen, you're destroying yourself. Some of you would argue with me, Maazi, but Maazi Nnamdi Kanu na eji. Yes. But it's a legal process and a political process. Nayuku, a man I respect so much, Professor Ben Wabeze, and Nayuku, the boy is good. Amechi, MaaziEzeoke Amechi, Chief MaaziEzeoke Amechi, both of them in their 90s, engaged in a political process. Political process, you see, the Nigerian military hangover with immediate effect, and this church's Pentecostal materialistic nonsense has engraved our brain that with immediate effect, just military hangover. Oh, I decree and I command now with immediate effect. We translate that into our lives. The political process is engaged. I can tell you that, and I will say. On the other side, the legal process, I made that time and I sat down and I spoke to the lawyer, Professor Ezeoke, in his office in Abuja. I visited him, and I sat down. We discussed this thing. These guys in a watertight case. They have good case.
Therefore, if the political process is ongoing, and this is ongoing, and some of us, and some of you are making argument, yeah, Monday sit at home, why are you destroying yourself? Do you know, please, if you're watching me, do the simple calculation. Every day, let's see, laborer minimum pay. Me counting block me here, they take 5,000. Make it 5,000. Anambra State alone, our population is over 5 million. Now let's just, for argument's sake, say now Anambra State population that no half of it, or let's whatever value, let's say 3 million Bondi day on working this 5,000 times it by 3 million per Monday. Then times it by 52. If for billions you're losing, and you cannot tell me that it's nothing. And everybody, now Soludo should be constructing road, doing this. Okay, Jigini will construct road. Will I construct a road? How? Ibn Malaysia, Ibn UK, Ibn America, Ibn Dubai. Yeah. Why is those places working? Allow Soludo pay taxes. We pay tax. Let us come. Let us stop the violence. Collectively, you and I can. I'm going to Guyana, Igbo, United Kingdom, having Igbo, festival of arts and culture. Igbo Festival of Arts and Culture. This will be streamed live here on the media as well. But what we are doing is a prelude. We are talking as someone. Many of you know Bamba in the comment section. Ụfọdụ n'ime ụlọ ọ dịghị ka ebe onye nwe ama na ebe ime onye bụ maka na ị na-afụ ya na YouTube na-arapụnụ na otekwukwo onye nwoke si na mmadụ arụsịkwa na anụ gareji mmadụ akalịkwukwo ji ọ ya abịa kwụla ọtọ ị na-awụla ụkwụ na apọịntị eji eme ife humility arụkwụnụ na onye nwe ama rive anya. We can always come down from our high horses, protect our homeland. My sole and only interest is how do we protect our homeland? My homeland is the great Igbo nation. GIN, the great Igbo nation. Protect it. Don't destroy it. If you are part of those destroying the great Igbo nation, you are an enemy of the Igbo. And I don't know, either you are misinformed, grossly misinformed, grossly misinformed. Let's not destroy. Recall that in things fall apart, things fall apart by Chinua Achebe. Okonkwo was told when Ikemefuna was handed over to him. In today, our own Ikemefuna is the Igbo nation being handed over to us. And he was warned, Okonkwo, do not be a hand in killing that child that calls you father. And if I translate, our ancestors, our forebearers are telling us, our children, do not be part of those uninformed people that will destroy that which we have handed over to you as Umuanyi. And I beg us, I plead with us, in the moment of our anger, in the heat of the argument, in the verge of the misinformation spreading everywhere. I'm not saying that I'm the wisest. I'm not saying that I'm the most intelligent. But at least there is one thing alone you can take away from me.
I try as much as possible to stay balanced. I try as much as possible to stay balanced. I cannot be sweared, and nobody can buy me over. You cannot see that. You can. It's unimaginable. Oh, you pay him money. You now go and say what? Against my own people, against myself. Even going on me all, when you see the money in Roman tactics on me all, will never happen and can never happen. In love, I preach to us. And my yai, n'ịhụnanya na egwu Chineke, n'uju ka nna ya anyị biko. Ka anyị were ya nwayọ, ọkwa na ụmụnne ka anyị bụ onwe ndị nọ na London bịa n'usoro ụmụnne unu bịa nwa aṅụrị. Rapụkwanụ mgbe ụfọdụ, just relax yourself. Too much thinking. No nwere ihe ọzọ m ga-eme. I have other things to do. I have a lot, 1,001 things to do. But here we are. Now it's even 1 hour. I didn't know that this has been going on for the past 1 hour. That's what the same thing I will do. One of the days I'll be probably driving to the Netherlands. I'll do the same thing, and I'll probably do the front camera to show us. This thing is streaming live on Facebook. It's streaming live on YouTube. And I can only tell us, for those of us who know that Maazi takes watching, you haven't paid your tithe. Okay, pay your tithe. Oh, not only pastors, they chop tithe. Maazi, they chop tithe. Maazi, they chop internet. Pay your tithe. They say where? Igbo Festival of Arts and Culture. It's happening in Enfield. It's postcode is N9 something. I can't remember again. But it's in Enfield. Enfield is a big field. N9. You know. Can pay your tithe. For those of you asking where, listen, without your people, someone saying, I love your people. Listen, when I love my people. Without my people, I'm no one. You saw the picture of the Minister of Aviation, Rotimi Amechi. You saw when he he lost the presidential bid. You saw when he was going to the airport for the plane to take him to Port Harcourt. You saw when he bowed his head. And I said to him, I was just looking at that picture. I said to my mind, he must be coming home real life that was rehabilitated under Jonathan has gone kaput. I have gone to the Umahe section. I have gone to the Aba section. I have gone to the Enugu MNS section. It's an eyesore. Yet, our own son, yes, I say our own son because Amechi, Chibuikem Amechi, Onye Makonechi, wrote to me is because his father revered Rotimi Williams so much, and he gave him a middle name, Rotimi. Just like as I revered Professor Chinua Achebe so much that I gave my first son his name, Chinua Ezeoke. Just like that. He did that, gave him Rotimi. And I say, he's our son, he's my brother, he's our brother. But he didn't do well. He built all those things he built elsewhere. His own backyard. Even if it was to repair it, he didn't. Even if it was to start it,
when it came to our turn, and I was saying, we have to borrow money. We are looking for lenders. See now here we do. Nobody can lend us money because we are spending 96% of our revenue to service loan. Okay, imagine. You make 1 million naira every month. You spend 960,000 naira to service your mortgage, pay your car notes, and whatever. Okay, you only have 400,000 to run your family. Okay, you're broke, and that is where Nigeria is at the moment. So people, enough said. I think a word is enough for a wise. On that note, let's see. I'll see you guys. Let me see how much time do I have. My sat-nav says I should be. What's the time? My sat-nav says I should be there in the next. I have about 7 miles to drive. Okay, my sat-nav said I should be here. So join me in the next less than 30 minutes. We'll come back live from the event center properly. Okay? Live from Ginger Media TV. At least you know what you're getting. Ginger to the wall. If you haven't done so, like, subscribe, share. Share to those of you. The MaaziEzeoke. Onwele good dynamite like. Yeah, good JK and Ginger. I think not there. Posted over 14 years ago. Je gwaha ndị MaaziEzeoke gwa ha si n'ihe ịrịba ama emeela. Je gwa ha ndị MaaziEzeoke gwa ha si n'ihe ịrịba ama emeela. So go and tell them. Ga gwa ndị ya adunu. Ga gwa ndị ya adunu. Ga gwa ha na agwago m ụmụnne m. Ayogo m ụmụnne m. Biko ka anyị wepụ n'aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ọ bụrụ na anyị dozie ebe anyị na onwero ka ndị ilo ga-esi bịa welie m, mana ọ bụrụ na anyị mebibe ebe anyị, ndị ilo ga-enye aka wee mebie ya. Ịghọta ife nkwu, anyị dozie ebe anyị n'ọkata dịka ugwu azịza arụkwọ nke APC. Nwere ka onye ilo ga-esi bịa mebie ya. Mana ọ bụrụ na anyị mebibi ya na-aghasị ya, onye ilo bịa n'ọnụ, o tinye aka, tinye ọkpa, tinye okwu, wee nyela anyị aka wee mebisi ebe anyị. Biko ka anyị kwụsị na ọgwụ nke ọra n'ọnụ. Ọkwanụ mụnwa MaaziEzeoke na-ekwu, onye njenje nke mbụ n'Ezinifite. Maka ndị na-amarọ ọgbụ na onwe ndị ichie na nne m ga-asị na unu ya anala ịtọ. 1, 2, 3. Ọ ya adịla mma. Ọ ya adịla onye ọbụla mma na mbọsị eke. Dịla mma na mbọsị orie. Dịla mma na mbọsị afọ. Dịla mma na mbọsị nkwọ. Na orie yeritela anyị ife ọma. Eke ya eketala anyị oke anyị. Nkwọ ya kwọpụla anyị ife ọjọọ. Afọ ya fọgbuola anyị ndị ilo. Etu a ka nsi wee kọọ wee sị na ka nsi kọọ ka ọ ya esi wee lụ ka ọ dịlụ na ụmụnne m ka emesịa.